ka je kpa isi mbụ kemgbe ọnwa 3. O mere n'ọnwa 3 m chabiri isi m. Taa wụ mbụ ịkpasu isi. Ngwa ha nlele, let's go. Biko nnọọ, abịakwala ịjụ m elebe m ji ụkwụ agaji. Ha ekewara shedo onye nje na ka eji ịkpa isi n'ụlọ nwa ime ahịa afọ ogbe. Meanwhile, e nwere n'otu ihe gbasara ndị na-akpa isi na-agbakasa m ahụ. Ọkwa unu m egwu ha akọrọ uwe ekwe mmekpa ọ ndị kwa wefute egwu maka gba mmemere na ịparishi toro eto bịa na shedi ha ebe ma isi gị otogbukwelu onwe ọ he mere gị ji akpa isi ji karịshi. Anyways, lush ihe m ji akpa isi eguzo m n'elu oche. Ịpụrakwa n'ike dị ntị shi bịa ha etimela hụ mgbe m na-akpachala isi ke ukwu na aka ọ gakwa itiwasa ọ he mere gị ji akpa isi ji wuru ego ji arụ otu ọnụ ụlọ. Enweghị mmekpe na ndụ ha nwa. Ama m sị gị esi akpọkwa n'ike gị. Ọkwa ịma na asọmpi enwere ha na-akpọ cooling break. Gbam ọha nọ n'elu ya mgbu ma onye kpaa m isi ma mụ na onwe m akpa enyere m anya nwa abụọ cooling break kọsa agadi m iji nwụ n'elu oche ike na-akpa m n'agaji masị akpa m isi m na-akpabili kemgbe nne kwuru mmụọ m bise m kwa mpụka na bịa lere mgbe ọla iji kulucha break anyị ebido nga anyị kwụsịrị. Cooling break agala anyị ebidokwala nga anyị kwụsịrị. Unu hụ mmanya m ji n'aka kpọọ Nutri-Choco, mmanya gị kafu m otu ụbọchị. Asampete nwanyị ọma iweriwo ololo iweriwo lenu nwa n'ishi ya akpachala m isi m edere ha zọkwara ịkpara m isi sọpụtara m he nsị ya kpa m ma ọ wee ya ọ gara ịhụ ketorobịa dị. Ngwanụ ụmụnne m na Kristi ka ọ dịbazanụ ka m nụkwasị like ihe shike. Ndewonu.